na afuta maka this World Breastfeeding Week taa oge ikpeazụ onya mere na studio taa isi ka m wetara unu somebody the very very versatile with the topic I went today onye bugo okwu ya kwurugo jijiji ọfụma n'ihe anyị kwesịrị ihe anyị ga-eme n'ụbọchị nke taa afia bụ Mrs. Okechukwu Chinaza C. A registered nurse, a registered midwife, and also a public health nurse. Igosigi na gịnị me n'ebe a kịta anụ a na ihu gbasiri ya ike ụmụ ihe a na-akọ ụmụ ihe a na nnọọ Mrs. Okechukwu ka ime ọ dị mma ntị Chinazọ ọ dị mma kenenu ndị ga-ege anyị ntị taa ndị Igbo ekene m ọnwa Ada Chinaza na-ekwu Oriakụ Odoziakụ Okechukwu. Yes. And currently ebe na-arụ bụ na Esu Teaching Hospital Parkland Enugu. Exactly. Ọrụbugo na Public Health Center Nobi. Rụkwa na Federal Neuropsychiatric Hospital. Exactly. So ifu na ọmụ ihe a na how many years experience ka nwego na this field? 5 years. 5 years. Yes, 5 years professional working experience in a hospital. But I'm school nurse. Okay. I'm school nurse na The Wing School Enugu. Ebe na-enekọta ụmụazị before mbidozi ọrụ hospital. Daalụ. Ya bụ na World Breastfeeding topic anyị chi ime now. Ị ga-asa nwanyị just small questions anyị ga-ajụ gị maka a lot of my listeners bụ ndị nke m ndị Odenigbo family nọ na-ajụ m yesterday sị onye nyekwana nwa ara for 1 year na ọ dị mma okay exclusive or 3 years or 6 months mana the first question m ga-ajụ gị bụ nwaanyị mụọ nwa mụcha nwa how many minutes or how many hours how long ka the child ga-anọ tupu ọ nwa ara nne ya? Ndị Igbo na-ege ntị nwatakịrị edupụtara n'afọ nne ya ozugbo efichasịa ya nwaanyị before na-amụtu placenta ya World Health Organization asigo na ọ dị mma na ekuru nwatakịrị ahụ chenye ya n'ala ka ọ ṅụbala nne ya ozugbo efichasịkwa n'arụ nwatakịrị ọfụma gbechie ya n'akwa maka oyi etinye ya n'ọnụ ka o tinye ọnụ n'ala nne ya. Okay. Mana anyị bụ ndị Igbo anyị ada eme ya due to ụfụ ịghọta maka ụfụ ga-eme nne ọsị ya biko ekutenere m nwa chegodiri ụfọdụ emewezie ya nwaanyị mụsịa placenta nwetesi onwe ya o wee bido nyewe nwatakịrị ala mana ala gbawabekwa mana si na-etinye ọnụ n'ala ahụ nwatakịrị mmebe ya ma ụfụ ahụ niile nwaanyị na-efil ga-enyere aka mmiri ala ahụ agbadata. Maka ndị nke ji CS mụọ nwa mmiri ala ama mgba maka nwaanyị mụrụ nwa CS aka ma emeweghị ihe ọbụla ọ ka na-alahụ ụra ọma ntetego mana because na nke ahụ dị nwatakịrị ahụ ga na-alahụkwa ụra kama ọ ga-abụkwa na-esi ka i were ihe ọzọ nyere ya ọ ga-aka mma ọ bụgodiri ma obere milk enye ya kama nwatakịrị ahụ ga-akwụkwọ agụụ mgbe nne ya ji tetezie o tinyekwa ya ọnụ n'ala. So in a situation ebe a ga-enye nwa milk bụ ebe the mother aka etetebe o ji CS ma ọ na nwaanyị na-asị onwe ihe na-eme ya ma ọ dị unconscious ọnya bụ na ga-enye mana nwaanyị mụrụ nwa ọfụma dị mma arụ adị ya mụọ ya nyewe nwa ya ala ọ na-apụta ọ dapụta tinye ya ọ mebe ya ntị fụbe ofu ọ naba o tetekwe obido ebe ọ kwụsị maka na ọ na-amị ya the brain will be setting to let down milk mana ọ bụ na ọ mmiri ya ama mma na ọkwadogo na mmiri ala ama mgbaba. Okay. So ihe na-akọwa kịta bụ na ihe ga-eme mmiri ala nwaanyị agbaba bụ nwa ichenye ọnụ n'ara otu a ka Chineke si kee ya o nwere mathematics dị ebe ahụ na Chineke anyị adị egwu. Okay, the second question m ga-ajụ gị bụ onwe ndị na-eme amụọ nwa ha efichawa ọnụ ara ma asị ka agbapụ nke izu ma ịmago onu ama m na inwetego an encounter like that ọ bụ na inwetego the encounter is it advisable for the child? Gịnị ka ị na-agbapụ? The first milk colostrum, that's the first thing nke na-acha yellow ọ na-enyere aka n'ụbụrụ nwatakịrị a sị na nutrient dị na nke ahụ ka nkụ o kwesịrị ka ọ bụrụ ihe agbapụrụ agbapụ and na-eficha ọnụ ala ka ịmụchago nwa ihe kwesịrị na-efiche mgbe ije 9 months gị ị na-abịa antinata ụlọ ọbụla dị mma na-eme gị antinata ga-agwa gị ị na-arụ isi arụ weta flannel weta towel na-eficha ọnụ ala gị ọfụma ma cotton bud
ijiri ya na-eficha ọnụ ala ewepụsị ihe black deti na-adị n'ọnụ ala Mm. ihe efichakati ya o tupu o ruo 9 months mbọsị ị ga-amụ nwa o kwesịrị ịbụ mbọsị ahụ Ka ya ị bịagodi ga-abịa fichebe. fichewe ihe ndị a na-esocha asụchi asị ha na mmiri ala agba akwa ọsịsọ mana ala sụchisi asụchi o nwere ụzọ o si apụta mana ọ bụrụ na ifichago ya gbuo n'oge fichawa ya fichacha ya ọfụma nwatakịrị pụta ozugbo itinye ya ọnụ n'ala ozugbo nke izizi na-apụta na-acha yelo nke ahụ ka Chineke si kee ya o kwesịrị ka nwatakịrị ọbụla mere ya ọ ngọzi ka ọ bụ ihe akwụkwọ ka iwee na-afụ ihe a izizi m na-anụ maka this colosom enugi a maka ndị na-awụ hapụta asị ka efichebegodo ala ma ọ ka agbapụgodo ma ọ ka eme nke inugi a ọ nka mbụ ihe na-set the brain of the child. Then ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị bụ eziokwu na nwaanyị mụọ nwa ọ bụ na o decide because o nwere some mothers ama m na ọ dị peculiar to Gen Z mothers na ha ma nye nwa ha ara maybe na ha chọrọ ka ara ha daa or maybe na even o nwere some people na-enwe post-traumatic birth this thing. So ọ na-adị mma ka hapụ inye nwa ara chaa chaa ọkwa mmehie ala Chineke nyere gị free mmiri ala o nyere gị free ọ bụrụ na ọ chọọ ka ala bụrụ ihe a na-emeshọ onye na ụmụ nwoke akpụkwu ala nwaanyị si na ọma nye nwoke enye mana ọrụ nne ọrụ onye ọbụla mụrụ nwa ịmụsịta nwa gị esi na ịchọrọ ka ala gị daa ma inye nwa ala ma inyere ala ga-ada otu a ma inyere ala si ka ijekwa jefu ịfụkwa ndị na-amụ na nwa ijekiri ndị na-amụ na nwa ndị na-anụrụ ọdịmadi ala fadara ada. So nwere magic dị about it. For aesthetic purposes, you're doing the wrong thing. Ị na-deprive your child ihe Chineke nyere ya for free. Inyegodi ya the best milk. Isigodi from obodo oyibo import to the best milk. Ị na-deny that child the right nutrients o kwesịrị inweta. Ọ ka mma onye mụọ nwa ya kwado onwe ya nye nwatakịrị ala ka o si kwesị inye. Hapụ ihe ọbụla a na-akọ. Because onye prepare go a wife and a mother, he prepare herself, he breastfeed the child, which comes with the responsibilities of a mother. Yes. Okay. In when you go danger, a child when you possess no bunu ọnwụ ha ara nne. Nwatakịrị na-aṅụrọ ndị nne ya, ọ dị ka asị na ewu na-aṅụrọ ala nne ya. Na o nwere ike ọgbawa ka nkịta. That one ga-ewetezi anyị ikwu na ọ bụrụ na ụmụ anụmanụ na-enye ụmụ ha ara. How much more? Efi ga-enyecha mmadụ one. Efi ha ga-adị one na-amị ya na onwe ndidi kwụrụ. Amịcha ya ọ bụziara anyị nwa bụ mmadụ Chineke kere nye anyị ụbụrụ. Ị marụ na nwatakịrị mụpụta na ikwesị inye ya ara. Inyere nwatakịrị ara. You're proning the child to meningitis, diarrhea, different types of immunosystem depressant sickness. Ọ ya gafete nwatakịrị eburu. Because the nutrients in breast milk, you can't get it anywhere. So nwatakịrị enyere ara ma gụnwa bụ nne sef ọ ga-enyere gị aka ọ bụ na inyere feed a child breastfeed her mmadụ for all your life. You're prone to ovarian cancer and breast cancer for women. Wow. Breastfeeding for women ga-enyere gị aka ịkwụsị ọ bụ na ị na-enwe postpartum bleeding. Breastfeeding will help you. Breastfeeding ga-enyere nwaanyị mụrụ nwa aka ịnachi back to shape. Breastfeeding mgbe gboo ya ka ha ji eme spacing maka nwaanyị na-enye nwa ara is believed na period ga-ama nnachite ọsịsọ. Then come to the child. Breastfeeding nweta the whole nutrients. Ịghọta nwatakịrị cold flu na ndị otu ya ama na-aparụ nwatakịrị mgbe ọbụla nwatakịrị nọ n'ụlọ ọgwụ. Ifu nwatakịrị nyere ala ọfụma infection maka ịma ndozitenwu ihe dị na feeding bottle na milk ọka ego nwa sizi awụshi ego ole ka a na-ele milk ego ole ka ị ga-esi na ịma nye nwatakịrị ala ije gote mkpọmkpọ milk na-enye ya. It's no substitution. So when it's meant to be after 6 months before inye nwatakịrị anything ihe ọbụla inye nwatakịrị after 6 months is complementary. You're trying to complement. Mana nwatakịrị kwesịrị ịṅụ ara ruo 2 years. After 2 years ọ bụzi ya supplementary feeding ka a ga-eme. I'm na ịmụ ume mana 2 years or exclusively. No, 2 years abụrụ exclusive. All 6 months bụ exclusive. If you go to my next question, ebe the right exclusive months. Okay, how many months dị mma email a child exclusive? From the day amụpụta nwatakịrị ahụ to 6 months. Okay, 0 to 6 months. 0 to 6 months. Exclusive. Okay. Then from 3 months, can a mother combine? Okay, due to na
a sị before na nwaanyị na-anọ n'ụlọ mana kịta nwaanyị na-achụtazi ego so nwaanyị ọbụla nwee ihe ọ na-eme because of maternity leave, some private parastasis federal will give you 4 months, private might give you 2 months, 3 months. After then nwaanyị need ịpụ je chọọ ihe ọ na-arụ nghọta so inyekwu nwatakịrị ihe ọzọ after 3 months ọ dịrọkwa bad due to condition mana onye chọkwa ime exclusive for 6 months ọsọgodo ya na-arụ ọrụ ọ ga-emenwe ya. Me for example, I exclusively breastfeed all my kids. M na-arụkwa ọrụ n'ụlọ ọgwụ mana ka m si eme ya onye chọọ ịkpọ ihe responsibility ọ bụ responsibility. That first 1, 2, 3 months ịma na ị ga-anọ n'ụlọ na-eri nri ọfụma ala ga na-agba isi ụtụtụ itete ụra ala gị ga-adọju you extract breast. Extract it into enwe storage bags. Yes, okay. Enwe breast storage bags. Inwe a refrigerator. Nke a na-ekwa for ndị nwe refrigerator also. Nwaanyị nọkwa na village na-enwe refrigerator. Onwekwa gbasara gị na extraction. Maka onwere ebe ị ga-store ya. Mana those of us that can afford it, ịma na-apụ apụ, that you can afford a refrigerator, you can store. Ị ga-store milk ga-ezu gị for the next 3 months ahụ ịma na ị ga-apụ apụ. Yes. Ịghọta mana onye nke feels kwa na enwero time i extract breast ịchọghị ime ya because ịkpọrọ ya mkpa ịkpọ ihe mkpa you work towards it. After 3 months you can start feeding your child with papo ndị iche ya ịghọta depending on what your child can tolerate mana the risk ọghọm dị na ya karịkwa maka ihe anyị na-afụ n'ụlọ ọgwụ ọkwa from ebido 3 months nyewe nri ifu nwatakịrị 3 months ọ nọ n'ụlọ ọgwụ na-ayara sị gị na mgbụrụ afọ ya ke gịnị ka i nyere ya na nyere ya akamụ enyere ya ntani nwere ofu ihe enyere ya inyere nwanne di gị nwee ike ịbịa nye ọ bụrụ ka isi enye ka nwanne di gị nwee ike ihe mana ala gị bụ ala ada enyetụrụ ya mmadụ ịgbafụtagodo ala gị si mmadụ nye ọ ala ahụ ka ọ ka enye nwatakịrị mana isi megodiri m akamụ ka nye nwa m na-abịa o mee ihe ọ bụrụ ka isi eme mee ya nye nwatakịrị echi nwatakịrị ayaba. Okay, the next question bụ ihe a sị na nwatakịrị ọ nwaanyị dị ime mụcha nwa na-arị adị agba mmiri mana ọ dị conscious ka ihe nwee ike ị na-akọ ọsọ ụdị ya ka m kwubu na mbụ nwa arụ dị iche n'iche ọ bụrụ ka o si dịrị Amaka ka o si dịrị Ugomma ị nwee ike mụsịa nwa efu na in the next few hours ala ga-agbaba ị nwee ike onye ọzọ amụkwa ọ sị gị na first day second day ala ya ga-agba. At that point ka ihe a ga-eme bụ iwere mmiri ọkụ na-amasaji ala ahụ nwaanyị ahụ na-aṅụ akamụ na-aṅụ tii ihe ọbụla fluid dị na ya asụkwara ya ma mmiri ji ya ṅụbụ ya nwere ka nwaanyị ṅụọ akamụ ṅụọ tii rijuo nri afọ nwe ndị obodo belivu na onugbu ịghọta ya sị gị iri ofe onugbu ga-enyere gị aka ọgbaba imesi ihe dị iche iche a mmiri ara gị ga-agbanata mana nke kasị ibia bụ na ọsọkwa ya bụ na ị nọ n'ụlọ isi na ọda agba na-etinye nwatakịrị ọnụ n'ala ọ nwatakịrị a ga-amechapụ ya mana at that point ọ dị apụta ka ihe the child ya emenwu the child ọ mgbe ụfọdụ ndị na-aka obi gasị gị enye mmiri ụfọdụ kwa asị gị ka enyebe mmiri tinye glucose na ya depending on time mana ọ bụrụ na ime ya day 1 first day nwere ike itinye mmiri nye glucose second day mmiri ala ga-agbawabekwa ụfọdụ nwere ike isi ka gote milk nyetụwegodi nwatakịrị ahụ milk ka mmiri ala agbawa ka agụụ hafụ igugbu nwatakịrị mana ọ gbawakwa na arụ ịdọwagodu nke ahụ iburu ya jecha onye ị ga-edo na-etiri asịrọ gị maka na ọ gbawago ka ibido nyere ya nwatakịrị ahụ mba maka inwe ike ịdị tempted otu ọ dị na be gị ịbịa buru ya maka na ịchọ ịpụ apụ sie ya nyegodi ya efu na imebigo na exclusive nwa oke daalụ nke m kịta